Hello, welcome to the program Issues on ABS Radio and Television and Eze Omuji. Culture is the ideas, customs, and social behavior of a particular people or society. It is the arts and other manifestations of human intellectual achievement. As a result, culture and tradition have taken new promotional dimension in Anambra State since the assumption of office of Professor Chukwuma Soludo as the governor of Anambra State. On this year's program today, we shall explore the benefits of promoting and sticking to our core Igbo values, which is one of the 5 pillars of Governor Soludo administration, as well as the change since the Soludo administration came to power. And so today, we are going to interact with Mr. Commissioner, Comrade Tom Onyenji, Mr. Commissioner for Culture, Entertainment, and Tourism, Anambra State. You can go. Welcome to the program. Yes. After going in I need to know. Ka anyị ga-etinye ọnụ na ya ọ kacha mkpa kemgbe gọvanọ Soludo batara n'ọchịchị anyị wee na-achọ ịma mgbanwe ndị ahụ metụtagoro ndị mmadụ na-arụ n'ihe gbasara omenala ma egwuregwu ma ya njirimara ndị Igbo batagoro kemgbe gọvanọ Soludo batara n'ọchịchị. Ife gọọmenti megoro ọ kakwa na nkọ maka na ịma na ebe anyị kerekwa m n'ọzọ ịmara ka gọọmenti chara nwa mgbe afọ na-ebido nna ikwu bụ prọfesọ ọkammụta Charles Chukwuma Soludo ife izizi okwu bugoro na ife anyị agba mbọ ya bụ ime ka ndị mmadụ marụ ndị anyị bụ. Obodo ọbụla nọ n'ụwa enwere ife eji marafa. Ife ahụ eji marafa bụ ife Chukwu mere ka fa bụrụ nnyefe ya enye bụrụ ife anụ ọbụla ji eche onwe ya. Ọ kpata ji na culture bụ ife eji mara ndị. Culture is a way of people's life. Ife onye China kete ma na onye China na-apụ ya. Ife onye mgbago ugwu Nigeria ịma na ife ọ bụ. Ife onye ofe mmanụ ibe anyị fa ọfa ife onye Igbo ibe anyị ịmaga onye ahụ ị bịakwa n'ife a na-eme eme na ife a na-eri eri na nri a na-akọ akọ ife ndị ọzọ niile ma nwaanyị a na-anụ ma akwamozu ma ife niile a na-egosi ife ndị bụ ọ kpata o ji si na mbọsị izizi eti a na-akwadobe m doe niile ọrụ na ife anyị eri mbọsị abụ abacha na nkwenu na ngwọ na ife ndị ọzọ a na-eri eri n'ala Igbo ebe a ka o bidogoro nwekwasị na akwa o eyi wee na-eji ọrụ na-eme ife dị gaa n'akwa bụ akwa Igbo akwa ete omegidekwa wee lukwa tata wee luo echi. Ife ndị ọzọ bụ ife gbasara be anyị n'ife ọbụla a na-alụ ma akpụkpọ ụkwụ ma nke nwa fanja nọ ife eji ewee bazie n'ife a na-akpọ values core values na omume ji mara ndị mmadụ maka na be anyị bịara sachachachasịzie maka oyibo bịabụrụ bulu nke fabata ụka si ibe abịa ndị oyibo si ibe abịa ewelu nke iri emego iwelu nke iri emego ụkwa na nke a iwelu nke a ego ịnụ a na-eme ya fụ ndị dịka ndị Britain ndị ji anyị n'ọrụ were anyị bụrụ koloni anyị bụ British colony welu mgbe Nigeria nwere independence faji anyị wụtachi ụmụ ife ndị ọzọ gasị bụ omenala fa wee na-asa anyị isi wee wepụzi anyị kwupụzi anyị onu na ahụ anyị wepụzi anyị na mkpọrọgwụ anyị wee bịa nyebe nsogbu ọ dịzị ka ya maazị ndị anyị bụ ọfa ncha niile a mee na itinye Igbo ogwe na-agbazi nwatakịrị si ebe a ọ na-ene okpolo esi gbuo nne na nna ụfọdụ na-enughi ebe anyị a na-asụsụ oyibo esi ibe abanye ịba ife wee gasa batakwuo n'ife anyị na-emere onwe anyị nri anyị etu anyị si eme nzukọ ụmụnna
etu esi arụpụta ndị isi, etu esi akwanyere ugwu igwe ugwu, etu igwe ya esi eme, etu esi arụpụta onye ntị obodo, ife niile ndị a, etu esi akwa ozu, etu esi eme emume dị iche iche, emume niile dị iche iche, ife niile a bụ ife eji malụ ndị. Onye ọbụla na-ele anya na Anambra steeti amalụgo na anyị anachigebago ebe anyị si n'ihe gbasara ife eji mara anyị. Iyi ahụ ntị, nna anyị ukwu gọvanọ kwalụ nna ya, anyị nwebere alọ na Anambra steeti etu esi akwa ozu, na-eke ya esi etu a ka a si emedere Igbo gboo, nke kịta aghasa aghasa, ihe ekwu ofu gara ibi ya ọrụ ụdụ mana arụbagonye ọgwụ, maka na solushọn dị ebe a. Nya ife ya eji wee dozie obodo dị anyị n'aka. Onye ya eme ka ọ dị mma nọkwa ebe a bụ Mr. Solution, bụ Mr. Gọvanọ. Ekene m. Daalụ. Ọ dị mma, kedu maka a na-ekwu ụmụ ihe ndị a, ndị mmadụ na-eche na ka ekwedo oge anyị ga-erite na hapụ ndị Igbo afụrụ onwe ha n'anya, ka anyị na-emegodo nke ndị etu ọbụla o si wee dị. Kedu uru anyị ga-erite na anyị na-eme ihe gbasara Igbo na-emesi ike? Anyị bụ ndị Igbo. Onye nwe asụ anyị n'obodo sị I'm proudly Igbo. Ndị Igbo dị iche, ndị Chukwu fụrụ n'anya, ndị Chukwu gọziri agọzi. Onye sịrị na Igbo afụrụ onwe ha n'anya, ịma na okwu tachara ya. Kedu ebe onye aghara nwanne ya si wepụta? Ọ bụ tata ka ekwubere ya. O tego okwu a na-akpọ onye aghara nwanne ya jepụtari gboo mgbe a na-anụrị ọgụ tupu anụba ọgụ, o nweji ife na-eme a na-asị onye aghara nwanne ya. Onye akpata na pati na-achị na Anambra tata bụ Apụga sịrị onye aghara nwanne ya, maka na ife ji marụ ndị Igbo. Onye aghara nwanne ya ka ịgbabọ iji wepụta ịgbabọ ihe na-eje ruo ebe ụbọchị dị mma, ịkpọrọ nwanne gị ọbịa mụba afịa ma mụba ọrụ. Ọ gbagota enwe ebe elu idu oyi ụlọ, ọ bụrụ nke ya o je kpatakwa onye ọzọ, ọ ya kpata n'ilu onye ife dị ka Main Market Ọnịcha. O nwere ọnụkọ ebe ya abata bụ line, ifu na o nwere ndị obodo na-azụkarị afịa, ọ bụ abada, ọ bụrụ ịchọkwa na ndị na-egbu efi amachafa, ma ndị na-azụ afịa dịga iche iche, ụmụ obodo ife jima ịbịakwuo n'ọrụ oyibo. Mgbe gboo nwere ọrụ oyibo ya bụ bata n'ọrụ ya bata ịfụ na ọ dịkwa ka ndị obodo akakwa ibefe ahụ. Ọ onye aghara nwanne ya mgbe anya bụ na Anambra steeti nke mbụ anyị wee dọwarazie wee nata nka. Etu a ka ọ dị n'ife niile. Na ndị na-ete nkwụ na dị ochi na-ete nkwụ. O nwere nwatakịrị na-amụkwa nkwụ, okorobịa ya mụ nkwụ, ọ mụtara ebido elu, ọmụbe ọya bụ ịgbabọị. Onye bụ ịgbabọị o tolite, ọ bụrụkwa dị ochi nke ya na-etekwa nkwụ nke ya ṅụọ mmanya nke ya nwee ụlọ. Etu a ka ọ dị na ndị na-akpụ ụzụ, etu a ka ọ dị na ndị na-akọ ọrụ ma ịkụ azụ nụ na ya, ma ife dị n'iche iche. Etu a onye bụ na achọba ebe obodo furu ibebe n'anya, ọ ndị Igbo. Ebe ọ nọ wee chapụta bụ n'anya bata na ịbata n'ala Igbo, ebe ndị na-acha kee onye a na-arụ ụlọ, onye a na-alụ ụlọ, onye a lụdebe nwanne ya, onye a na-eme anakọta ụmụnna ezugbo eje sụchaa ilo mee nka. Mana ọ ije n'obodo ọzọ ifu na ọ dụrụ etu a. Ije na mgbago ebe dị ga aṅa ụlọ ebe na-ebugasị, ije ifu na ofu mkpụrụ ụlọ, ofu onye ahụ na-akwụ ya nnukwu afa, ndị ọzọ si a na-abịa na geeti bee na-eri asị na onye abụ nnafa. Anyị ekwesị ka ndị ọzọ ṅụrụ mmiri. Mbọsị agụgọfa bịa n'ofe ka ọkụkọ ekecha afa nri, onye ọbụla anaghị ọdụlakwa. Mana nke Igbo bụ na onye na-atabiri ọ na-enye nwanne ya. Ọ ebe eji mara anyị. Ekele m. Ọ dị mma, anyị nọ na issues na ABS redio na telivishọn. Tata anyị na-ekwu maka njirimara Igbo, ka a ga-esi wee nyere gọọmenti aka, ka gọọmenti Soludo si agba mbọ iji bulite njirimara Igbo, nakwa ihe ndị obodo ga-eme ka a wee bulite njirimara Igbo.
Ikenyere kedu for the first time na nke mbụ ya na kasikere na ala Igbo erikọ ji ọnụ na Ugwu steeti kọmuniti abịa erikọ ji ọnụ nke ahụ bụgodu nke ya o nyere wee bugote omenala Igbo. Kedu impact ọrụ ndị oyibo asị, kedu impact o nwere, kedu ka obodo si wee fe, kedu uru eritebụ na ya nke abụọ? Daalụ. Iri ji ma iri ji mana Anambra bụ anyị na-eri ife eri. Afa nke ọzọ ya bụ ife ji ọkụ. Nke a ka a na-akpọ organic name ya opulu ebu. Ka anyị na-eto ihe eri ji, obodo ya eri ji ọfụ ma ofe ji ọkụ. A na-esi rọọ ndị esie ibe onye a esi ibe onye a ejebe onye a lie, ụmụnna na ụmụnne na-agagharị, ndị jere ife anata, ndị ụmụ di ana nwa di ana na-abịa, ndị nna ochie a na-agbakiri ya na na-eri ibe na-enwe aṅụrị. Mmekọrịta na mkpakọrịta ife ji mara anyị Igbo. A na-eme o nwetụ ụmụ ife ndị ọzọ a na-emegasị n'obodo na-atọ ụtọ. Ụfọdụ na-agba mmọnwụ na-agba, a na-agba ya ego. Ụfọdụ na-ebupụta mmọnwụ, aka nwere ka esi eti egwu. Unu etipụtara egwu ụmụ agbọghọ, unu ebupụta egwu ụmụ okolo ma ọ bụ mmọnwụ. Mgbe m pere mpe n'ọgba anyị nọ praịmarị skuul, anyị tiri egwu a na-akpọ awụka, mana agbọghọ mmụọ ka ọ bụ ịfụcha ịfụ arọ ndị akwụcha ifu ogbuefi, ifu nwunye ogbuefi. O nwere egwu ụmụ nwaanyị na-akpọ katanga mgbe ahụ, ụmụ agbọghọ mgbe aka mgbe egwu ụmụ agbọghọ ụmụ oji ma egedege ma nke ndị unu fancha niile bụ ife ji mara ala Igbo. Ndị nne na-eme egwu nke a na-eri ji na-enwe aṅụrị aka eze mee. Ebumnobi eji wee rikọ ji a na-enweta maka na a sị na emechaa n'obi emechaa na mkpuke eme n'obi. Gọọmenti Anambra steeti, gọvanọ anyị sịrị na ife a anyị na-eme bụ ka ọ na-anyụzi anyụ na anyị ewelitechafa ncha. Nke a so n'ofu n'imefa maka na anyị na-eji 21 local gọọmenti niile nọ na Anambra steeti bịa, fabụ mmọnwụ bịa, fabụ egwu bịa. Na ministri gọọmenti matepụkwu aka kpọrọkwuo mmọnwụ ndị ọzọ dụkwa anya mbọsa ifo na ijele gba akwụleche enyifa gba mmọnwụ dị iche ibe ugo na ndị ọzọ gbagbado. Ha nwere ike enwe mbọsị a gọvanọ na nwunye ya ezigbo nwaanyị nọ mbọsị a zuzugbe aizuo mbụ ndị Anambra. Ejije ya ebu fim kada esesasịcha onye ọbụla na-enwe aṅụrị. Onye nwe aṅụrị a bụ ife ji mara anyị community life, ịnụ ibe ilikọ ife ọnụ. Enwere ụdị ji aka ebutere dị ji mbọsị ahụ. Lokal gọọmenti 21 na-abịa na iri na abụọ na otu anyị bupụtacha jiva amala onye kọtacha na ji. Onye ji ebukarị bụ onye Anọcha lokal gọọmenti. Emebe na enye 200,000 naira cash prize. Gọvanọ bịazie ebe a were obi aṅụrị wee nwuo ya 1 million. Owedo ka ọ ya ada. Ya bụ na arọ na-abịa arụ anyị nọkwa kịta kịta adọkwa n'arụ a gọọmenti na-enejere anya na ahụ erikwa ji nya ebe na ị na-akọ ji ịkwadebe inweta ji kara aka ya jee ejije kọmpetishọn idebe ya n'akụkụ a na-ama akwụkwọ ogenese na ngwa n'ome. Anyị gbara mmọnwụ, anyị gbara egwu, eriri jiri kọọ ya ọnụ. Ndị Igwe eriri ji ọfụma, ndị Igwe wara ji, gọvanọ kwenyere n'etiti ka obe na na-asịdo maka na gọvanọ kwuru na ọ gwarakwanye ya agba ji nọ ndị Igwe maka nna ya mụrụ ya nne ya gba oziarị dịka esi mwe ebe anyị gazi ọkọta. So ka anyị na-ekwu maka ji kịta, inwe ọba ji sokwe bụrụ ihe omenala njirimara Igbo. Ịfụ ka ọba ji dị mbọsị ahụ, onye ọbụla bụ di ji na-akọta ji ya enwe ọba ji. Chukwu kelu ndị Igbo nyefe amamife, nyerefe ọgụgụ isi n'onwe ka esi edebe ji. A na-ebute ji faya n'ime ụlọ dị anya, a na-enwe ọba ji. Ịbịa ike ejighị ọdị n'ọba enwe ka esi eme ya.
ji a na-enwe aṅụrị, ikuku a na-ekosi ya, ebe a ka ji na ya nọ wee puo ome, ji a ga-ekele eke puo eme. O nwekwa nke a eri eri eje ebe a na-awarụ ji, na ọ bụrụ nke ihe nye mmadụ eji ebe a warụ ji. Ebiazie n'akụkụ ya fụkwa mkpụrụ ji. Mkpụrụ ji bụ nke a ya akọkwa n'arọ ọzọ. Fanọlụ ebe a gasịrị ebe a fa na-ekuku ume. O nwere ka mkpụrụ ji ya ara ekekwa ya eke. Ịbata n'ọba ji ọ dị ka ọ ya adị. Ọ ibe ji ama odogwu. Onye na-akọta ji mgbe gboo, ịpụta ịfụ na ọfa na-echi ọzọ mgbe a. Ọ n'ebe a ka ị afụ ndị oche ọrụ nwaanyị na-abọ na ịtọ nụchara ọfa mkpuke. Chepụta ji onye ọbụla ralụ nke ya. Ụmụazị a na-eto wee soro na-eje ọrụ wee na-amụtakwa. Ndị a na-akọta wee na-akọta ọka ome ya kpatara na ndị ọbụla na-akọji tata ikekwe ọ bụrụ na azụ nna ya wee kọji. Na-agwa ukwu be nna m, anyị na-eji ịkọji, anyị na-akọkwa azụ. Ihe adọla ugbo onye aga wee jee n'ọrụ ebe ya akọji. Onye na-ete nkwụ elukwuote nkwụ ya, lee nkwụ wee jebe n'ebe ọ ya akọji, ka ọ na-anya ụgwọ na-eje n'ebe ọ ya akọji ọkụlụ azụ. Oluo na-efe ọrụ azụ a n'ọkụ were mmanụ Igbo na ụkpaka wee gwekọọ ya. Alụgide ọrụ uke bụ mmadụ erie nri, mmadụ ewerukwuo ngwọ wee mechie owedo ka ọ ya adị. Ọ na-eji mara Igbo ifu nwoke ọ na-afụ kekeke ebe ka ife ndị a jebezi. Ya bụ na afa ncha ka anyị na-ekwu ama ka anyị esi eme eke na-eme ka uche anyị dị ya. Anyị esi akwụkwụ nyagide ụgbọ ruo anyị na ọdaekpe bụ agbata obi. Ihe esi ụgbọ si mmiri nyagide ụgbọ wee ruo ọdaekpe a na isi bie n'ijebe ọgba akụba na mmiri dị n'ebe a. Nke a bụ okwu mbọsị ọzọ maka na ife anyị na-Comrade Don Odenji na ọ bụ kọmishọna na-ahụ maka entertainment, tourism, culture, entertainment and tourism na Anambra State. Tata anyị na-ekwu maka nkwalite njirimara Igbo. Kedu ihe ị na-eme iji kwalite njirimara Igbo? Asụsụ na omenala Igbo. Asụsụ na omenala Igbo, kedu ihe mere o jere na-achị azụ? Ị na-anya fụ ọ na-anaghachigbu azụ. Mana anyị na-ele asụsụ anyị na-anachighagbu azụ, mana agbabago mbọ ka ọ nataba. Ị na-anya ihe afụ na ife gbasara asụsụ Igbo dị na ụlọ akwụkwọ anyị. O so n'ife anyị na-ekwuzi kịta asị na asụsụ Igbo na ya na-agụ ya na-ede ya ede. Nke ọzọ so n'asụsụ Igbo bụ na o tego anya ọjọgazi ndị nne na nna, ọkacha ndị nne na nna ọgbara ọfụ jelu na-asọ pere asụrụ ụmụazị pere. Ọ bụ na ọsọsọ oyibo ka nwa gị ma asụ, ịma na mmọnwụ ya dịkwa ka oyeri fịọfịọ. Maka n'ilu ebe a na-ede akwụkwọ ya sị kedu asụsụ ị makasịrị ya langweji, o jee ode English onegharịbazi anya. Mana ide Igbo ide English enwezie ọzọ ya mụtara ebe ọzọ, nke ọ bụla ya nọ mgbago ugwu ya mmụghị ma ọ bụ n'obodo oyibo. Nke ọbụla ebe a ka o bido asụsụ Igbo na-agbagota. Ana m enwe aṅụrị na ọ bịago ofu nwayọ nwayọ maka ụmụ ife ahụ na-ekwugasị. Ọ na-afọ abịalite, mana anyị na-ayọ sụbalụ nwa asụsụ Igbo na ụmụazị ka ọ mụta ya n'oge ochie. Olu na skuul ọmụta English. Anyị nwa na-asụ gọvanọ Anambra steeti ebe ka ọ bụla akwụkwọ. Ọkwa anyị na Oga Boys ọ lokal skuul ime okwu skuul ume ogbe. O si ebe a jebe University of Nigeria ọrụ na Nsụka ka ọ nọ. Tode tata ọ nnukwu prọfesọ ka ọ bụ. Ịchọ Igbo ọderie, ịchọ ọsụsụ ọsụrie, onye akpata ọma mmeife wee gaa okirikiri ụwa niile wee na-akụziri ndị ọcha etu esi eme ife bụ kọnsọltansị. Onye gere ife wee bụrụ kọnsọltantị ndị ọcha United Nations na-efegharị plane oje obodo a omelụ ndị a omee ndị United Nations omelụ ndị UN omelụ Development Bank natakwa Nigeria bụrụ Central Bank gọvanọ ọkwa nwa anyị. O mechakwa wee bụrụ
economic advisor, chief economic advisor, na nnukwu mmadụ n'anya atụmatụ nyelu gọọmenti Naijiria ịtụfa esi n'obodo ka ọ dị mma. Ọ gwara ya bịa bụrụ gọvanọ Anambra steeti. Akụrụ ụmụ ya bụ ibe ahụ onye ọbụla mee ka ụmụ asụrụ Igbo. Ekelekwa ọnwe ihe ga-ete ka m jụọ gị who do we blame for lack of imparting Igbo core values from generation to generation? Kedu ihe anyị ga-atụ ụta maka enwe ndị like onye si na-eti mmọnwụ afọrọ ụmụ ya ọma agwado ndị na-eto eto uru mmọnwụ bara na anyị ga-atụ ụtọ maka akụziri ụmụaka. Ọ dị ka ọzọ foundational issue nwere onye gwa ụmụaka ka ndị agha atọ ụtagoro bụ ndị nne na nna. Ọba ka ya atọ ụtọ maka na nwata na-esi n'ụlọ wepụ mbara. Nwatakịrị ya na-asọpụrụ ndị okenye ọfụ n'ilo nne na nna ya kụziri ya. Ụfọdụ rapụzi ndị ụlọ akwụkwọ ndị nkụzi ka ekụziri ụmụazị. Nwa anyị tetara n'ụtụtụ ọbụna o kelere nna anyị nne ụtụtụ ọma, ọ na-abụ onye ilo ka ọ ya ekele. Ịmụbara nwa nwaanyị ka esi esi nri na be gị, tee ofe onugbu, tee ofe ọra, tee nsala. Ịmụbara nwa nwaanyị na ụmụ ndị nwoke etu esi azacha ụlọ, kpoo ntụ, dezie ụlọ, ọ ndị nkụzi ya eme ya n'ụlọ akwụkwọ. Ịsụ nwa Igbo na be gị onye ya asụsụ, ọ bụ na ibi Lagos ma obodo oyibo Amerịka bara ndị ọzọ, onye ya akụziri ụmụ asụsụ. Etu a ka ọ dị anyị ncha. Ife niile na-efu efu n'ụlọ ka o esi dị mma. O si n'ụlọ baa n'ụmụnna, si n'ụmụnna baa n'obodo wee tụpụta. Na ife ọbụla anyị kpọrọ na asụsụ Igbo na omenala Igbo ọfa ncha. Onye si na bịa pụta ọba n'ụmụnna, elu ụmụnna m lụta ka si eme ife. Ọmụnna ya eriji mbọsị eriji ụmụnna m alụ mbọsị na-eme nzukọ ụmụnna ma onye bụ okenye. Ụfọdụ bụ okenye ka a na-eme nzukọ. Ụmụnna zuo okenye awụ ọjị kpee ekpere. Obodo ọbụla maka si eme ya. Anyị jụba ebe ife a si esi rigoro n'ụlọ wepụtaba wee n'onu ndị na-achị obodo, ndị igwe anyị, wee lue na ndị prezidenti na-achịkwa obodo, ka uche anyị niile dị n'ime ya. Ọgụ a na-anọ ka nkụ maka onwe ndị si azụ were weba nneba n'afọ, mana anyị na-eme nri a na-eri ife niile na-enwunye gọvanọ anyị Excellency Dr. Noye Soludo. Ịkpa nkata nri omenala odebe ntị, organic food, maka na ọ na-ebula ya fụ na ife na-aya ndị mmadụ kịta bụ ekpota nke a na-eri nri akọrọ ọfụma, sie ya ọfụma, rapụ ije kpotacha ụlọ onyonyo ife agharị fefefefe a na-ekpunje na nri kịta. Ite ofe ọbụla ogiri na ụmụ ife ọdụ ka ọ ya adị. Biko ndị nne enwe nke ndị nne, enwe nke ndị nna, ndị ụmụ okorobịa nọ n'etiti. Onye abụghị ezigbo nwa ka ọ na-eto, onye abụghị ezigbo okorobịa. Onye abụghị ezigbo okorobịa, onye abụkwa ezigbo nna. Maka na ọnụ ụmụ okorobịa ka a na-enweta ndị na-akpa aghara wee bụ n'ụdị nke kịta na kama asị nwụọ, kama asị gbuo, kama ya na-aba n'ọgaranya. Ode obodo nka nna gị omerie, nne gị omerie. Ndụ adụ a na-aga bụkwa a process. It is not an event. Life is a process. It is not an event. Onye sị na life bụ an event, ịma na ọkụ emegbogo with few hours, short time, days, years, pịam. Ọ na process ị ya agụ ofu Igbo agụ ịtọ iwere ghee ịbụrụzie okenye, ị na-arapụta okwu a na-egeghị ntị. Ekene m. Daalụ. Ike na-ego ka anyị nye ndụmọdụ ka anyị wee pịachie. Citizens' contribution to promoting Igbo culture. Citizen contribution. Ndị be anyị kedu onye bụ citizen a? Ndị ụmụnna, ndị igwe, ndị town union. Ọkwa a na-ekwu okwu akwamozu mbọsị a.
enwere burial law na Anambra State 2019 the previous government wetara tata asịrị ndị mmadụ ka anyị kwaba ozu etu esi tosikwa ya were ememe whole gọvanọ ịma na okwu ya bụ iwu kwalụ nna ya wezi na ya eti signboard etu esi eti na-enwere iwu jie etiro signboard akpọrọ ga iwu ife dị ga anya ya ọ bụrụzie ego nwa bụ citizen ya achọ ka ime obodo ma mana ebe gọvanọ na-ekwu bụ neta onye dị ndụ anya tupu ọ nwụrụ ọ ififele na nna gị ma nne mmadụ nwụrụ na poverty enere ya anya ọwụzie atụba pati mebe ife niile anya onye ọbụla je were obere alụ Anambra steeti ka ọ mara ife iwu kwuru ka o mebie ọ ife anyị na-ekwu mgbe anyị ji mechi ife gbasara ịtụ Chukwu egwu mee ife gbasara ịgba mbọ udogbu onye ọbụla na-agba mbọ na-afị ya amara ife na-alụ rapụ nke ka igbuo taa kpaa taa ugbuo ozu donu kwube nke bụ eziokwu justice community life anyị na-eme ife anyị na-eme nkwụkwọ ọzọ dị n'ime obodo adị mma enwe ife ji mmanụ ndị Igbo anyị kwado ife gọọmenti Anambra na-eme gọvanọ anyị nọ n'iru maka ọkụ oburu ụzọ ka ọ bụ chasoludo onye ọbụla mee ọ sịra nọ nke ọ bụ ọ dịlekwa ịmara nwa nke azịzị ma esi ma edozie obodo ka obodo dị ọcha ife anyị na-ezukọ je na-asụ onye ọbụla na-elu okwu ahụ anyị na-ekele gị Comrade Don Onyenji, Mr. Commissioner for Culture, Entertainment and Tourism. Tourism ga-enwe program nke Anambra steeti under Gọvanọ Soludo si emepegasị ebe anya ga-eweta ego ndị mmadụ si obodo dị iche iche na-abịa. Nke dọkịta bụ Solution Fund City isi na a na-akwata efe ya n'akụkụ ebe New City Stadium ifu na ọrụ na-aga ihe na-eme Anambra adịgo mma. Anyị na-ekele ndị niile kpọ ọnụ ka onye ọbụla onye fụrụ ebe ọkụkọ na-abụ ya chụpụ ya na nwere ekwe ga-atụ ụkwụ ya. Abụ m Eze Ọnwụchi. Anyị na-ekele unu daalụ maka ịnọ ya n'afọ ndị niile na-ebe a daalụkwanụ.